Mama, ndewo. This is the Master Prophet. Be the most kuku because Oji bịara from Afarukwu Ibeko. Ile anya ihe nwe Oji. Oji na ọsọ ọjị nọ ebe ọzọ. Ihe nwe Oji. Oji ga na-eji na-ekele Chukwu Okike. Na-ekele ndị mbụ na ndị egede. Obi dị m ụtọ nke ukwuu. Obi dị m ụtọ. Oji ebutere na m from Afarukwu Ibeko. And nsogbu nọ n'ala Igbo today. Ala Igbo na-agba aghara. Ndị Igbo enwere videos ndị m na-awọchị n'efere mba ụwa na-apụta na YouTube na ihe ndị ọzọ. Akwa na-agụ m. M na-ajụsị ihe ọkwa ala Igbo. Ndị na-eme ihe ọkwa ndị Igbo. Ọkwa ndị Igbo na-eme ihe. Ihe ọwụ ndị Igbo. Ike gwụrụ. Ndị mmadụ na-egbuzi ọchụ ugbu n'ala Igbo. Ya dịzie ka enwe ihe ọwụ. Onye ọbụla na-egbu ọchụ. Onye ọbụla na-aga atụrụ nwanne ya. Ihe mma ọwụ na one day Maazị Nnamdi Kanu ga-apụta. Mgbe ahụ anyị ga-amara ndị wụ ndị. Mgbe ahụ ka m ga-arị shọ na ndị na-atụrụ ndị mmadụ ha wụ ndị Igbo ka ha wụ ndị Hausa. Ndị na-egbu ọchụ ndị anyị na-ahụ n'ala Igbo ha wụ ndị Igbo ka ha wụ ndị Hausa. Ala Igbo na-agba aghara. Nsogbu nọ n'ala Igbo. Ọbara ndị mmadụ na-awụzi n'ala ka ọbara ọkụkọ. Ọ ihe ọjọọ. Mmụọ nọ n'ala Igbo anyị obi adịghị ha mma. Mmụọ nọ n'ala Igbo anyị ekuniele. Maka arụ na-eme n'ala Igbo mbụ na-emezi ugbu. Ekelele m Chukwu Okike Abịama. Ekelele m Chukwu. Kele ndị mbụ na ndị egede. Maka ha anụ n'olu they are working one of the Biafran people, Biafran spiritual leader. And the mmụọ n'ala Igbo anyị ebilitere. Ekwensu mighty God of war ebilitere. Ha niile nọ n'ụdị ichekwa ala Igbo anyị. Ihe m na-ekwu okwu ya wụ ka Maazị Nnamdi Kanu pụta na ndụ na ahụ isi ike. Ndewo. Ala Igbo na-agba aghara. Ala Igbo na-agba aghara. Everywhere, ebe ọbụla n'ala Igbo ọbụla na-agba aghara. Ọ ihe ọjọọ. Chineke zọpụta ndị Igbo. Chekwa ụmụnne anyị na ụmụnne anyị. Chekwa ndị agbata obi. Chekwa ndị na-enweghị ndị ga-echekwa ha. Maka na ala Igbo na-agba aghara. Ndewo.